Onye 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 ọ bụ onye ga-emere m karịa Chukwu? Onye onye gwanụ m onye ga-eme ihe ọma na-emere m karịa Chi m? Onye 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 ọ bụ onye ga-emere m karịa Chukwu? Ama na nne m hụrụ m n'anya, ama na nna m hụrụ m n'anya, ezigbo di m hụrụ m n'anya karịa. Ụmụnne m hụrụ m n'anya, ụmụ m niile hụrụ m n'anya, mana ọ dịghị onye ga-eme ihe ọma na-emere m. Esi m onye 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 ọ bụ onye ga-emere m karịa Chukwu? Onye onye gwanụ m onye ga-eme ihe ọma na-emere m. Esi m onye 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 ọ bụ onye ga-emere m karịa Chukwu?